ife nchọ ịgwa kịta everyday abụrụ for comedy. Ewe some days mmadụ kwesịrị iji wee na-akụziri ndị mmadụ ife ga-abara ya uru n'ụwa ghọta. If that time wey dey struggle to make money in this world, no look back, because no onye ga-ajụ gị ese, nobody go ask you ghọta. Onye ga-ajụ gị ese. If ndị uncles na ndị aunties a na-enwezi kịta amazikwa m o, onwezi nke bara uru atọ. My uncle na-akpọ na phone ka ọ na-ekpọ m mkpọ ya 2 missed call bọsị a okpuru epik. The next day ihe fụzi ọ na-eme m flashing, eji m phone n'aka ọ na-eme m flashing. My uncle na-agwa gị ya nwekwere Range Rover Sport 2019 model, o nwekwere ya ọ na-eme m flashing. Imagine. So ihe na-agwa gị kịta bụ ihe ọbụla ị na-eme n'ụwa na-enweta ego na-eme ya mesibe ya ike ghọta, mana emefukwana ya oke. Onye rie n'iri ife ya oke kwa njọ ka ọ bụ. Ị na-achọ nwaanyị chụfuo ya oke, njọ ka ọ bụkwasị. Ọ bụ na ya hụ nke ị na-eme imefu ya oke njọ ka ọ bụ. Ị ga-ama na nọchpọpụ ejekwukwe nga, uche gị ga-adị ya.